There's this beautiful Igbo proverb that I want to share with us, and it goes thus. Onye anyị isi latọ ụdala ọzọcha n'ụkwụ, olee oge ọ ga-azọcha ọzọ? I'm not going to interpret it in English, maka na Igbo si na onye a tụrụ inu kọwara inu awa na ego eji wee lụ nne ya lara n'iyi. So I will not explain the meaning. I will not also interpret it in English. Onye anyị isi latọ ụdala o ji okwu wee zọcha, olee oge ọ ga-atụtụcha ụdala ọzọ? Ya ka nsị ka njụ ọnụ. Kọwaa na anyị nya ọpụcha na comment section. Achọrọ m ịkọwa na anụ Igbo. Onwe ma na atụtụ inu kọwaa na ya ego eji wee nụ nne na n'iyi. Nke ọ bụkwa atụtụ inu Igbo ọzọ. Biko, ọ bụ na dị ka eso na anyị na nke bụ nke izizi ya ahụ n'onyinyo anyị wepụcha. Ọ bụ na TikTok, ọ bụ na YouTube, ọ bụ na Facebook. Afọ anyị bụ Enuani Cultural Forum. Wele oge nije ya isi aka ike isola anyị. Ụmụkọ n'ọzọwa akwụrụ ofed ọ ga-erie ka m nwere n'ọnwa shado ihe nsị dị agha alụa. Daalụ na Chukwu ya gọzie ọnụ ka ọ dị n'oge ọzọ. Afa m bụ ọnwọdịrị m Ngozi Chukwuka Fortune. Daalụ na Chukwu ya gọzie ọnụ.